Chukwu Wednesday nke mmụọ nsọ wee kụzie n'obi ndị kwelu mee ka anyị si n'ofu nwa ahụ nwee ezi uche na aṅụli oge niile site na ntachi obi anyị site na Kristi nwere yiri ahụ wee gwọpụta otuto gị otu bụrụ agbata ọsọ gị anyere anyị aka etu ọ dị na taa na ebe niile na ya gbara mmụọ gị. Eji m mmesọ bụrụ agụzi arụ nwa odibo Chineke Jọn Ukwu bụrụ nsọ metụtara anyị maka baptizim nke dị asọ dere banyere ya sị anyị niile bụ ndị e megoro baptizim wee bịa bie n'ime Jesu Kristi si na baptizim wee bie ya n'ọnwụ ya ya bụ dịka Kristi jiri ike na ebube nke nna wee binie n'ọnwụ otu akwa ka anyị ga-esi na-ebi ndụ ọhụrụ ọ bụrụ na anyị na Kristi jikọrọ ọnụ n'otu oyiyi nke ọnwụ ya anyị ga-atọkwa n'otu oyiyi nke ebilite n'ọnwụ ya ka anyị rịọ arịrịọ onye nwe anyị ajị ume narị ebere gị bụrụ obiọma nara mkpụrụ obi nwaada gị Jọn Ukwu ekwere ya ebere ọ bụrụ na o mehiere site na-adịghị ike nke anụ ahụ biko gbaghara ya tọpụ ya na-agbụ niile nke ọnwụ ka ọ gafee na ndụ ebighị ebi site na Kristi gị nwere anyị. Amen.
Praise the Lord. Karena ini pada kondisi kita seperti apa ada yang cukup oleh orang yang orang ada Obviamente sono che kali yo che na kontare yo to go e tutte le che ci si vede
Second reading. A reading from the letter of St. Peter, chapter 3, from verse 8 to 9, and from verse 11 to 12, and verse 13 to 15. There is one thing, my dear friends, that you must never forget, that with the Lord, a day is like 1,000 years. The Lord is not being slow in carrying out his promises, as some people think. Rather, he's being patient with you, wanting nobody to be lost, and everybody is to be brought to repentance. Since what holy and sanity life you should be living
while waiting for the day of the Lord. What we are waiting for, relying on His promises, is the new heaven and the new earth, where uprightness will be at home. So then, my dear friends, while you are waiting, do your best to live blameless and unsoiled life, so that He will find you at peace. Think of our Lord's patience as their opportunity to be saved. This is the word of the Lord. Onye nwanyị na-enyere ihe ọgụgụ nke ha si n'ozi ọma dị nsọ nke anyị dere. Jesu gwara ndị na-eso ụzọ ya sị, oge ezugo mgbe a ga-eji nye nwa nke mmadụ ntute. Agwa m unu eziokwu, beresị ma mkpụrụ ọka ọ dara n'ala nwụọ, ọ ga-anọrọ naanị onwe ya. Ọ bụrụ na ọ nwụọ, ọmịta mkpụrụ. Onye ọbụla kpọrọ ndụ ya asị n'ụwa nke a ga-echekwaba ya maka ndụ ebe ebe. Ọ bụrụ na o nwee onye na-eso na-agbara m odibo, onye ọnwa ga-akwụdosi ike ndị iso m. Ebe niile m nọ ka odibo m ga-anọ kwasị. Onwe onye na-agbara m odibo, nna m ga-enye onye ahụ ukwu. Ozi ọma ga-esi ebe ụwa.
Otito Dike. Anyị ekele Chukwu maka ihe niile maka mgbe a na-eche ka anyị na-ekele ihe niile. Ihe niile dị ọnwụ ọ ga-enwe ya ọ ga-enwe mgbe ihe na-agụ anyị na-agụ anyị mgbe ọ na-agụ anyị anyị enweghị ọrụ na-agụ anyị maka na anyị chere na agwọ mana Chukwu nwere ike ịgụ ọrụ ihe na-agụ anyị o nwere ihe kachacha atụtụrụ nke ime mmadụ na oche ihe a na-agụ anyị ọnwụ ebe solution ọdabụrụ n'ọcha so n'ebe anyị nọ n'ebe n'ọcha ebe dịkara asịrị ya onye na-akpọ so really ọ na-akpata mgbalị ọ na-akpata obi ọjọọ ọ na-akpata mmadụ ibido chere ogologo echiche ma onye na-enye ọkacha onye ndị onye ọrụ ugwu ọ na-asọ ya and Chukwu na-agwa n'ụwa onwere onye na-enwere onye olu onwere mmadụ na-enwere onye ha na-efu so Lord achịkwa na ọ na-afọ ya mpọ ya na ọ na-acha ya niile ọnwụrụ ebe ntị so ọ bịara ya otu onye bụ uche ya ọka niile jiri ọnwụ ọmaghị ụjọ yes ọ karịrị 3 years Mama Kano onye nkwado 2020 mana ọsịsị kemgbe ebe onwe ihe ọzọ na-enwe ha niile so akpọta nwa banyere onwere ndị obi ihe ọ dị ebe na ọ bụ ụgbọ so ọ gaghị na sọpha na ihe ya dị ka obi n'aka dị obere dị mana ọ bụrụ na anyị bụ bido ọ dị so ọ gaghị na ọ bụ iwu na anyị tie niile ọrụ emeghị ma mmetụta ejiri enwa Chukwu and the fire well I'm doing China by the let us be able that the work has not happened. The work has not taken place. If they happen now all over, I hope they let it go. As people enjoy their own simple life in your home. So I am ready to share them. The children who were there too. Who were there too. I want to see who can go to of one children. And the children can go to dinner to all the men. Get one there, so we thank you.
So kind of casual one of you. This way that the food of those 20 apple even even Jesus Christ will know them who will not die. Or I believe that I was all able something. So I just see that is the position where and everyone and I'm following Washington, whatever Washington, the government, everybody do thing, and I'm following one, and I'm following another, and I'm following blue. Yes. And I'm following another, the if they go over there, sorry. One of the things that man distracted from, you can believe it again, and I think now, follow me. Now, then, what about and I give yes, and I'm going to make that in the pool area. Who will you go to? If they are there, it's the old stress. It's the old Mata. We will produce the sweet. You will put it on the ground. We will change. You will put it in here. Every hour. Every week. You hear all the and all they will all get and then all the goodness that will always need medications. Go for medications. Go for medications. Oh yeah, no problem. Injection or wherever go only special prayers. Yes. See that pray. My career the way and then the chukun, you know, that I got faith. I can see from the that I really take for you. I rational about the living with the soul. We must sleep our soul with general material. And the full one with the and it would I even one no problem. He said, if we are something, no, no, it doesn't move. And you will be back. You will be back. So, the teaching part of it was the probably the whole sound
So that I can choose the July, all because the assistance of the one. When I was even I will probably just the children, which is very good. I'm going to say, and if appear the water is not necessary. When you have to get out of the ditch, that's why we're doing this that so that we the body, soul, and spirit that make up a human person. The first contribution of a human person is that the end of the day or what about and the over one has the little way from the and the fact that the real witness of I started any two to my way of him. But I tried dedications. And the other where I or yes, I hear and not the other. And I and one time, I moderate my teacher, step one, ourselves, our environment. Question more than question. Who will be able to can we consider or put in children like I was sharing from my head? What I will do, my God. When I come the reward to be as Father. One of them as Mama. The one Mama all the same thing. No one as Papa. Maybe anything was go and move. What I may be question. Mama, Papa, I believe the way he had to everyone, two women is when you want to make you know they can do two women mistake. Do whatever you can to give joy to everybody in you.
You don't know. Do what you should do. Take care of the house. Keep my baby. Or go on a young baby. If you have a baby. What the money is a mother of the school. Not over there. What? Let's say, I'm going to you and I move from family to the public. What I give you is given, but the public appreciate it. I'm not over. Goodbye. Yeah, the go where and certificate is not done with paper. One certificate that I with it. And I hear what you buy. What can I do? Just go certificate. Although one of them is medical doctor, you only need to wait and say, good, goodbye, and put that easier. The one year, how would that? How they were and to buy the and what I have and we have one. He doesn't want us women no, he didn't the Bible already the women when we are goodbye. I never give us because two but the nobody called the while I'm here, then how much I mean, I'm not going to the next one, for the way the pass but not the way they you will say the medical doctor. And all the professional teaching with my body. Yeah, you will say like, go ahead to see my page. All right, now think about it. And Bible was the better. But I was here. People, whoa, all single can do as a father. And pushing the wall. Oh, that's what it should be. I need to put everywhere. I put whatever to know it. So that you were women, all the more praise the Lord. Praise the Lord. And you want to Makano. And you will leave the part of the head.
And all the way to the I didn't believe in the world. How did it happen? No, I don't happen. People wait and they have to make up. You take away the young man, you will want you can only do some one of those 50. I will just see you wait. The man who go for the watch. The man who go, I didn't have something. And they will not all such things should be made out of flash. Wait, can you do that? So if we say we are also better than this, then we must be like God was saying. Yes. Even when we will deal with this, I'm not young to say, hey, oh, now, you know, if my life didn't teach you, I'm teaching you. When I'm teaching anyway, I'm teaching what I'm anyway. I'm putting you praise God. What I did anyway now, what I'm who said you and me? Who said I will do it? Now, what about the very ramification? By the way, you need it. The guy didn't come. By the way, you need it. When they get it, you make it by don't you make it by don't you. I think you know better. All kinds of some of that anyway, I am following that. We remember the really, why they ever Jesus Christ. Beautiful Jesus Christ. So that what they did with Jesus in addition to the human being, I give Jesus. I know I don't think of everything. I know what I have to do when wash when not draw. I keep on running back, so that I shall go and the way it is done is you must have in which you go and then potato and and grow each other in the world and grow each other and grow in the world and grow.
Ayo makinya kan. O momento que vai haver Jesus, ahụrụ gị n'anya ka nchọrọ ego were mgbe ya masịrị gị. Jesu, ahụrụ gị n'anya ka nchọrọ ego were mgbe ya masịrị gị. Jesu, ahụrụ gị n'anya ka nchọrọ ego were mgbe ya masịrị gị. Otito dịrị Jesu Kristi. Ka anyị lụtakwa n'ọsọ ndị Katọlik, ndị kwadoro onwe ha dị ka nzukọ si akụziri anyị, ndị nọ n'ọkwa Kraịst ga-abịa ịnata oriri dị asọ, mana masị abụ maka mmadụ niile.
am the Lord. He who comes to be shown knows more God. He who believes in me shall walk Christ. Oh, can hold to me. Oh, let God glory. The bread not it is my place for the life for the world. And he who eats of his bread, he shall live forever. He shall live forever. Aí vai ver que tem uma university, tem cara lá que usa pessoa. Cara, ele é uma hora lu kita orang go penyayang bahari dia apa dah biasa Brother Johnson jadi ni dah kalau kan itu dia ada tidak kalau saya mana ya boleh orang apa betul bukan guru punya kerana ada pertama boleh kalau guru akan
Nanti dari kata berjaya nanti forma kongres aku jadi aku ini bagi kita apa yang saya nakasi drama, nakasi kami seluruh bagian. Ibu, ada nakasi hasilnya juga audiens itu kita dengan yang beramai Kristi. Ada kena ini drama ini dosa mata dia atau keburukan. Drama dia sebenarnya lama, tani dia drama dia nanti kau kena insert. Mereka dengan cara jadi penyemai, penyemai itu. Kita kalau soal kepada apa itu kamu bawa, ini jadi itu bukan atas penyemai ini. Berbanding jadi Kristi. Islam kayak nama lagi John dulu di sana dan Kristi di mana kita berada di kali berada dan dari sekarang bagaimana para kita dari Asia apa kita bunyi Asia nanti akan berlaku dan itu apa itu yang mereka baru mas artis nanti mata itu baru orang yang upah ada bagi perjuangan yang rumah orang itu cuma berbeda itu jadi ada kita perlu tidak ada apa nah itu yang harus kita kita tahu ini ada semua karena ada isu belajar yang depan kita nah terus ini belajar satu ini ada apa kalau mulai dari sana ya dulu kita ini Pak
So I am I am so I'm seeing everyone one thing outside from what people were saying, but I'm always so she's a giver, one and lots of people concerned. I'm going to really when I see the change of one woman, don't have one for the father of all you so I have one in my story, any of them because I don't which is why we normally now thank you for coming. Thank you. How possible is this? How nice is this? So, Father, so, and then God will I didn't know